Ehe, ndị ọdịnala apụtakwanụ taa. Ụmụ Igbo anyị ekene ụnụ, ụmụ Ibe anyị ekene ụnụ, anyị si udo dịrị ụnụ ebe ọbụla ụnụ nọ, anyị si udo dịrị ụnụ n'ofu n'ofu. Na tata bụ ụbọchị eke ndị Igbo na-edebe ụbọchị eke nsọ, ụbọchị eke kere ụwa. Na mgbe gboo anyị nwere otu anyị si ebi ndụ, mesie otu anyị si ebi ndụ, o wee dịnyere anyị na anị anyị, onye ka eji akpọ ya ọdịnala. Mee ya ụbọchị eke, mee ya ụbọchị orie, mee ya ụbọchị afọ, mee ya ụbọchị nkwọ. A wee sị na tata bụ ụbọchị eke, mbọsị anyị wepụtara ị na-edebe ụbọchị nsọ wee kpọọ ya eke, maka na ihe niile kere ụwa na ana Igbo anyị ma ya, maka akpọrọ ya ọdịnala. Ndị mmagonu ndị isi ojii ha anaghị alike iteki precaution ọwụ jos inye ha anaghị advice gị na ha bụrụ enemy. Asụwa oyibo sayensị bụ oyibo ka a sụrụ, mana ndị isi ojii anaghị enweghị ike ịghọta. They can never grasp. The last thing ị ga-emere onye isi ojii bụ ịkọrekt ha nye onye isi ojii gị na-adị n'iro, ịkọrekt ha anụ, mana onwekwa ihe ọ na-eme na-aga aga. Ọ ga-eblem mmụọ niile nọ n'ụwa. Onye ojii ga-eblem mmụọ niile, blem mmadụ, mana agwa ya eziokwu ọ gaghị ọkọwa nọnsensị jebe. Maka a kwuru sayensị, ọ jụzikwa onwe ya gịnị wụ sayensị, gịnị wụ definition of sayensị. Sayensị bụ study, particular study of anything ọ bụla ị chọrọ study. Ị nwere ike ime sayensị of water, ị nwere ike ime sayensị of mmiri, ị nwere ike ime sayensị of okwute. Ihe ọ bụla ị nyere a practical study or scientific study, ị na-eme datin, ị na-study something. So anyị studyri na anị anyị, mara mmụọ na mmadụ nọ ebe ahụ, were ya wee mee omenala. Mana ndị nkịta ya ha ghọta ya na-akọ. Eke, orie, afọ, nkwọ, ọ bụ ya bụ ihe na-achị ụwa. Anyanwụ bụ nke na-ese ndị ihe niile na-ese ndị. Ihe ọ bụla a gwara gị apart from that place iwu nwanne ọbasị because why? Once i were ha na njin moto kọpụlụcha ya, automatically njin moto ahụ attract ya the energy. Ọ ga-eme attract the energy ike ha ndị moto kwa njin moto emuvuo. As long as na the house, the body, the temple, the element dị ha complete, nwanne spirit ahụ ebidoro ọrụ, because the element niile ha niile nwere spirit. Every growing element nwere spirit n'ime, o nwere mmụọ n'ime. So as long as this ihe na form body ọ dị ha complete, spirit ya ndị n'ime automatically obido. So ya ọ na-generate that everybody ya ka na-ekwe na-generate soul and mind, because mind na spirit ahụ ofu. That's why onye ara na-agba ara ịhụ na isi adịghị ya mma, mana mmụọ ya ka dị ebe ahụ, ọnwụbeghị na ịfụ ya. Onye ara dị ndụ mana ọ na-agba ara, ịfụ na ọ mind ka a na-ekwu okwu ya. So the mind ya adịrọ ya, ọ bụghị na the spirit ya adịghị ya, the mind adịrọ ebe ahụ. Mana ndị be anyị agaghị aghọta these differences a na-akọwa. Ekenegodo eke ka o ji wee bụrụ ụbọchị ya taa, enye nsọpụrụ ruo orie, maka ọ ya kere ụwa. Ọ bụ because na amara sayensị, ịma na ya ụmụ na ịga na sayensị, ị ga-afụ na everything ọ bụla na otu anyị isi arụ moto, otu nature si arụ mmadụ, otu isi arụ machine ka nature si arụ mmadụ. So o nwere onye na-arụ moto, ọ bụghị onye na-arụ moto nwere material eji arụ moto. So ọ bụghị onye kpụrụ mmadụ, ọ bụghị the element kpụrụ mmadụ nwere material eji akpụ mmadụ. Onye ọbụla nwere nke ọ nwere. So nke a kpụrụ mmadụ ka a na-akpọ ya ekekere ụwa. O nweziri nke a na-akpọziri source na onwe bụ chi ukwu na chi ukwu na chi ikwu, ma chi gị na-esokwe gị. Ha niile bụkwa the same source, because ịnwụ ha na eme absorb na the same house kwa. Ịnwụkwa ịnabakwa ebe ahụ isi pụta. Mana because of that thing, that one your body developed, onwe ya na-akpọ the mind, the side real. Onwe nke your body developed, ọ ya ka na-akpọzi the reincarnation, ọ ya bụ the soul. Mana ọ nọ n'ime ebe ahụ, mana o nwere nke ya creatiri, nke o ji wee bụrụ mmadụ. Nke ahụ na-ekrieti mmadụ na-eje, ọ ya na-eke na-eje, ọ ya bụ Chineke na-eje. Ya ka njegbo nnu nso na chite Chineke aha na-ekwu okwu ya, because ọ bụrụ na ọ bụrụ ya reincarnation, ka onye ekere reincarnation, onye ekere reincarnation. Ọ bụrụ na esoro na Chukwu, isi na o nwere onye lọrọ gị, o nwere lọrọ gị, that means you are among the creation. Ị bịakwara ebe again na ịghọtago. Mana ndị be anyị ha anaghị aghọta common simple explanation. Ha enweghị ike ịghọta na nna nna anyị ha mere ana Igbo wepụta ọdịnala, wee mmezie nke a na-ebi kpọọ ya omenala ka anyị na-ebi. Ndị ọcha abịa mee ya interrupt. Na ha mere ya interrupt, anyị enweghị ike inweta information from our ancestors. Ndị nkịtị eburu nonsense na-akpagharị. Ịgwa ha na nwanne na ndị a mere anyị interrupt, ka anyị jekwe na the source, bidokwe n'isi ebe ha anyị bidoro before.
because nke unu ji now interrupted one ka ọ because the same way wetara Christianity ị kwesịrị ịma the level of intelligent ndị ọcha dị, you have to know. Ichekwana because na ha wetara onye Igbo na-eme omenala nsị na ahụ na-atọ onye Christianity ụta na onye Christianity can never listen. Nke nwa na onwe gị na-ege ntị ị na-aya bụ ndị Christianity bamboozle them everywhere, mana nke nwa na onwe gị na-akpa amana ọwụ the jigo the sentence na-eme gị na another way. Ọ dị ka onye Muslim gasị na onye Christian amaghị ihe, onye Christian onye Muslim amaghị ihe, onye Jew asị onye Christian amaghị ihe. Otu a onye omenala ga na-ekwe the same thing, na-emekwe the same iberibe, na-emekwe the same iberibe because na ọ sụrụ ya na Igbo ọ kpọrọ ya omenala. Ọ maazị even na onye Christian ka ya mma sef, ọ maazị na onye Christian ka ya mma, even onye Muslim ka ya mma. So because na onye nkịtị ọ gaghị aghọta ihe a na-akọ. The journey of soul is perfection. The journey of soul is to attain the perfection, or the journey of soul. Ihe nna nna gị ha chọrọ ime that time before they were interrupted. So ọ bụ your journey, ọ dị gị n'aka to continue this your perfection of the soul. Continue the perfection of the soul. Ọ bụghị about religion, ọ bụghị about Islam, ọ bụghị about anything. It's about you perfecting that thing ha chọrọ ime na ha na-emecha ha emecha. Mgbe a rụrụ moto for the first time, the same information eji rụọ moto 19 kpirigidim ọkwa information nke ejikwara moto na-abọtụ ọ moto ahụ 1960 or the same thing 2007 mba, moto e nwere today or the same thing 1960 mba, but all the same information ka eji arụ ya ka ihe mere ya modernize ka modernize ya with the same information. The same thing eji arụ fonu mgbe ndị ochie ọkwa ka ejikwa arụ fonu now, but nwanne cheki ndị fonu ahụ ya compare smartphone with the phone nke ochie mba, because na ụbụrụ mmadụ isi ya ọ na-aghọta ihe a na-akọ, mana because ị gaghị aghọta ya isi nna nna gị mere nka na-akọgịrị gị nwa bụ nna nna gị aha, ngị nwa bụ onye ahụ ị na-achọ, ọ bụ gị nwa ọ nwere cycle ka emere because ị continue ji journey ime ihe imechaghị ya ị bịakwa ka complete ihe na-emechaghị ihe ị ga-emezi bụ ị gaji na last seat nọra na last seat na-akọgịrị. Ihe ị ga-eme bụ to perfect the soul. O nwere journey of soul, perfect it. So ọ bụrụ na your society adịrọ mma, ọ bụ ngụ nwa kọsụrụ ya, enwere onye kọsụrụ ya, you are the cause because your character and your society is the reflection of your emotion. Ọ bụ reflection of your emotion. So ihe ọbụla na-eme gị n'ụwa mara amara na o si gị n'aka, o si gị n'aka. Why? Because mgbe ndị gboo, mgbe ọdịnala o nwere mmadụ chi ịnụ dị n'ala Igbo, o nwere ihe a na-emegasị bifo anụ dị ihe ọ bụla ị na-eme n'ala Igbo, o nwere ihe a ga-eme datin rụchara ịchụ, but anyị na-eme mana ya na-efole practically anyị amaghị ihe o mean sef n'afọzikwe, anyị amaghị ihe bụ ịgba nkwụ nwaanyị, anyị amaghị ihe o mean neba, anyị amaghị ihe bụ ịga ọjị, anyị na-aga ọjị na agọrọ ọjị, mana ịmaha na na-ejide mmadụ ọfọ. Nwanne ọfọ bụ balance ka a na-akpa ya in nature. Ihe ịma na imebeghị mmadụ mgbe ahụ sị na Baịbụl kwuru sị ọwụ na cast behe the first cast emebeghị datin cast the first stone, ọ ya bụ ọfọ. Nwanne ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ, ọ bụrụ na ị mere Okeke ihe ọjọọ pụta n'ụzọ na-aga ọfọ ahụ aya ha arụ rice well, ọfọ ahụ ka never work because ihe ọ na-akọ ọjọọ ahụ iji n'aka, ihe ọ na-akọwa bụ na ọ bụrụ na ị mebeghị before cast the first stone, ọfọ na ogu ka ị na-eme, ị na-aga ọjị. Mana nke mana onwe gị n'ime obi gị, gị na Ifeanyị na-ese, gị na Okeke na-ese, gị na onye ka na-ese, enwere ike mụ gara achọ ịkwụgwọ ụgwọ sef, ịpụta bụrụ ọjị pụta na-akọ nonsense. Nwanne ụdị akụkọ anaghị akọ ya akọ. So the only way to transmute a gold is removing the corrupt element. That is the only way you ascend. That is only way. Nwezi ụzọ ọzọ unless ma onye, because every journey of soul, every soul nwere ihe o nwere how many years ọ nọgoro, nwego ihe ọ na-eme, nwere ihe ọ na-achọ. Ọ bụrụ every soul. That's why nji agwa ụnụ na emere interrupt ordinary journey of soul on nature. You got to go. We want to perfect our physical society with the nature before may interrupt, because ndị ha ma our potential, ha ma our potential. Ha ma na ọ bụ na anyị meruo datin, ha ma ihe anyị kara ịbụ n'ụwa anọ, ha amaghị interrupt were nonsense nye anyị. Ọ nonsense a ka ndị be anyị ji today na-eme awa anya iji gwa ya ọsị gị na-akọgheri. Ndị ahụ ndị ọcha ị na-akparị ị na-akọ nonsense gị na ha ọha. Plane ị na-agba ha rụrụ, moto ị na-anya ha rụrụ, phone ị na-eyuzu ha rụrụ, Facebook ị na-eyuzu ha, ka ebere ị na-akọzi about ya omenanị. Kedu nonsense bụ datin? Omenanị ka m na-ekwu okwu ihe a, ọ bụghị omenanị ndị nkịtị. E nwere dibịa a na-akpọ dibịa omenanị, ọ bụrụ dibịa ndị biznes. Dibịa wụ so that is business ka ọ bụ, mana e nwere dibịa omenanị. Alụsị bụ omenanị, alụkwụsị mmadụ one dibịa ka ị gbagoro na-ekwu okwu ka achịka je na arụsị. Ndị dibịa one gwagwo ga eje na arụsị, ọwụ na mmiri ka ya eje na mmiri eje ebe nwa. Ndị dibịa one gị na ha na-ekwu okwu asị ga eje na arụsị, hapụ ihe ha.
dibịa arụsị dị iche, ọ ya bụ dibịa ọdịnala. Ọ ndị ahụ ị gaghị afọ ha. Ị nweghị ike ife na Facebook, ị nweghị ike ịfụ dibịa ọdịnala na Facebook maka ọ ma ihe oriri nakpụ. Dibịa ọdịnala ma ihe oriri nakpụ, ọ ma na nature you must balance the nature. Ọ ma na ọ gaghị abịa tụrụ ụmụnne ya asị, ọ ma na ọ gaghị ekwu ihe ọ na-amaghọ, ọ ma na ọ gaghị eme ihe ọ ga-eme omegide anyị, so ọ gaghị eme ya. That's why o ji akwanyere onwe ya ugwu, and ebe unu ga-afụ ya because ihe ọma na-afịa ahụ. Ihe ọ bụla ife juru everywhere, anaghị gwa njikwa na Christianity wụ dangerous. Ihe ọ bụla na-ayọ gị biko bịa nwanne, ọ bụghị eziokwu. Ihe ọ bụla a na-ayọ gị biko bịa dangerous. Ọ dị ka mmadụ ime advertisement na TV advertisement ka a na-eme nwanne, so that means o nwere something dị wrong because ọ bụrụ na a sị na ihe dị mma n'anya gbara akwụkwọ, ihe dị mma n'anya gbara akwụkwọ. Nke taata gwa m another race n'ụwa omenanị bụrụ dibịa bịa na Facebook na-abụghị ndị Igbo. Gwa m ma o nwere ndị ọzọ ifuru na-eme dibịa na Facebook na-abụghị ndị Igbo. Nna agwụ na ndị Igbo amara ifu na asị na asị ihe aka iwe omenanị this private because na ọgbanje na-eme m ọrụzi omenanị. Nna nwanne enwere m problem o personal problem ọwụrụ omenanị spiritual na-enye Ifeanyị nsogbu ọrụzi omenanị because na Ifeanyị nwere spiritual problem. Ama m ihe na-eme ndị ihe abụrụ omenanị, ọ bụrụ omenanị nothing. Ihe a bụ your personal problem. Ihe mere bụ na ebe a ga-egbo ibere ike dibịa Igbo na-agwọ ya. Dibịa bụ ọdịnanị but kedu dibịa nke ọ because ị gaa na ala bekee ebe ọ bụ na ị gara ị ga-afụ different kind of medical. Enwere ndị doctor for ndị aka gbajiri agbaji, nwee ndị ofe anya, nwee ndị ofe isi. Dibịa ahụ ị na-egwu kedu ihe ọ bụ? Dibịa gịnị ka ọ bụ? Onye nwee ka ọ gọsie omenanị ọdịnanị n'ebe ka ọ na-eme kọtagoso ndị Igbo ntili anyị emepe ụbụrụ isi anyị na-ege ntị na-aghọta ihe a na-akọ. Onweghị ebe anyị na-eje, onweghị ebe anyị na-eje ka m gwa gị nke bụ eziokwu. Because why? The fastest atom in science ọ na-create the fastest vortex. The fastest atom create the fastest vortex. So ihe o menere by that bụ na ọ ga-eme absorb everything na n'akụkụ. Ndị Igbo mere absorb ndị na n'akụkụ mba. Anyị na-agba last. So ihe o gosiri gị na ya ma ihe anyị na-eme. O shioro gị na ya mara ife anyị na-eme. Onye nkịtị ọ sịrị ya bụ onye omenala maka ọ bụ onye nkịtị, maka ọ nwere enu eru aka na eru aka ome onwe ya adjust occupy your village. That's why you don't go to village. Gị ihe ime na ha na village one day na esi na ha bụ ndị omenala, ha bụrụ ndị omenala. Ọ ndị a ji gị ọ ndị a mere na ha na village ụnụ ndị ala adịghị mma uru ndị nze. Ọ sị gị na bụ onye omenala. Gịnị? Onye omenala enweghị ike imerụ anyị. Never. Mbụ arụsị one ka ịfụ na village ụnụ, arụsị one ka ịfụ na village ụnụ ọbara nọ n'ihu ya. Arụsị one ka ịfụ na village ụnụ ọbara nọ n'ihu ya, ị gaghị go there. Okwu arụsị ife ogwo isi gị ya afụ ihe afụ anything. Gaa na village ụnụ jụọ mmadụ si ya biko achọrọ m ife okwu arụsị go there, enweghị ga-afụ ife normal thing. Nke ndị eburu ọbara kwachukwu ebe niile eju ọsịa ihe ahụ abụghị na arụsị, ihe ahụ ebe dibịa ndị commercial dibịa, enwere commercial dibịa. So nke ahụ bụ because onye mmiri osimiri fụrụ okwu ya ka ọ na-eri, ọ bụghị osimiri anaghị eri onye ọbụla, ọ iji ebe ahụ mmiri eri ego. So asị m ka ndị be anyị mee the differentiate between ordinary omenani and the nke ha na-akpọ ya professional dibia or commercial dibia. So ha dị na associate no ọ bụ onye ọgbanje na-eme associate na omenani mba, ọgbanje wee private something, agwụ wee private something. Although na dibia ndị ọdịnala nwere solution to it, mana wepụnụ dibia from onye na wepụnụ from nke ha na-akpọ ya onye na-aya ọya, wepụ the patient from hospital, wepụ the patient from hospital. So onye arụ na-adịrọ ọma na arụ adịrị ya, so ọ bụzi na because na ahụ adịghị m ọrụzi omenala mba na nna nwanne rụọ ọnụ one na you are modern rụọ one. So ndị ọdịnala si na anyị chọrọ ịrụ one, we want to do one. Mana ọ bụ ndị Igbo si na ọ bụghị dịghị science. No, we don't need science na omenala na science. Ọkwa ndị Igbo na-ekwu ya, ọ bụghị mmụọ na I'm with you. Ịghọtago, adị m with you. Achọrọ m ka ndị omenala ndị ọdịnala na-arụ sayensị, na-arụ moto, na-arụ ụgbọ mmiri, na-arụ ụgbọelu. Mana ndị bụ unu si mba na omenala bụ ịka nzu, na ọ bụ ịchụ aja igbu ọkụkọ. So anaghị m aka ụdị akụkọ ahụ.
so ihe anyị kwechiri ihe anyị chọrọ iwetara ndị be anyị bụ civilization, ọ bụghị about nonsense, ọ bụghị destruction. Nature itself, we follow nature according to what nature does, according to ihe nature na-eme. Ihe anyị na-ekwu ọ bụghị about onye jere. Ọ bụ hụrụ ndị ụka, sọsọ ihe mere ndị ụka ji atrive na your land bụ lack of your ability. Because ụka bụ ndị nkịtị. Ọkwara Titus Flavian's family, Caesar family create Christianity. Caesar family, everything dị na Bible ahụ ị na-afụ ebe bụ between Roman war and Jewish war. Because of na ịgbara ihe ha did be na ọdịnala ese etiene, anyị ebupụta this thing na akwụkwọ, mee ya na cartoon, ụmụazị afọ ya na cartoon. So ị nidizi ịgwazi ya about Christianity, otozi ikwu dat na ọma gaara anyị atị ya na cartoon, atị ya na cartoon, oto ikwuru chọọchị bụ ebe ọ nọ ofe ga aka ntị. So all because of out of our stupidity can nonsense is when I thrive in our land. Because any nature abhors vacuum. Commonest thing ndị Rome mere bụ Christianity. Commonest thing because everything dị ebe ahụ. Old Testament ka e were replicate ye to New Testament, change gasị ụmụ ihe. Because of why? Because na ndị Rome meriri ndị Jew n'agha. Because they are conquered people, ha were their history. Enwe ihe a na-akpọ typology. Typology will use old history to create new one. Just change small thing. All the same thing, because he just go the gospel of Matthew, he go Old Testament. The same thing. 40 days Jesus suffering, 40 years ekwensu nwere Jesus. So everything would ihe niile for na Old Testament na New, all of them. Owu Moses na Jesus, owu Pharaoh na Herod. Yeah, exactly the same thing. But because of na our omenala adịrọ vibrant enough to educate our people, anyị nwere target mya fọsikwe. This omenala ha na-ekwu okwu ka ewu target ha. Society gị zero, education zero, economic zero. Ka ekwere ihe mere omenala, because omenala bụ culture. Ọ bụ a cultivated way of life to balance your society. Nye ihe ọ bụla ha chọrọ according to living, physical living anyị na-live. But to get the access, gịnị bụ target? No target. Ndị eze nothing. Ndị chief igwe ebe for ya. So onwero ihe na-achọ ka eme ka ọ bụrụ practical, ka mee ihe because ọ bụ ihe nna nna anyị ọ dị bụ adị, ọdịnala dị bụ adị, omenala dị bụ adị. Mana ị compare omenala 2000 years ago compare nke kịta odoga na ndị ahụ ndị nkịtị. Ihe nna nna anyị ha mere accomplish 2000 years ago ọ dị more vibrant and more solid than anyị nwere onwe anyị gara school. Si na anyị gara school modern days nonsense. Ihe anyị na-eme taa, ihe ndị a mere 2000 years ago ka ihe anyị na-eme taa mma 100 million times. Mana igwe onye be anyị na ngenwa bụ the continuity of this life. You have to elevate, you have to go, because all the same person, you have to grow. Ọ gaghị ekwe ọfụgasị enemi. Eme akwụ aka be anyị omenala anyị, ịmara ihe omenala anyị. Gịnị bụ omenala gị? Can you define omenala? Omenala ka unu si eme omume. Ekwu Igbo ka asụrụ ebe ahụ. Ọdịnala just sayensị ọbụla ị wetara n'ala gị, ihe ọbụla ị wetara n'ala gị, because onweghị ka ihe ịnọkọta nọ eje gwuru anị ba ị ga-study something nweta the result practically i were ga be gị mark ga-esi eme mechazi ọwụ study ka ị mere i study go that master ya i master go ya ịgọtara ya bụ ndị dibịa na-ekwu di master di nta di mgba. If you master anything in life you become the ya bụ scientist, ndị ọcha na-eti tist, ihe ọ bụla ibikọrọ tist racist, or if you become master of something banye na tist or di oya ka na-akpa ya dibịa. Ndị fraud abatazie were the same name wepụta ya from original werezie emezie commercialization sizie na omenala. Onwezie ka mmadụ si ahụ n'ahịa mmadụ ọsị ọma kemgbe ahụ bụkara omenala, ahụ adịghị ma ọsị omenala. So biko na ụmụ Igbo wepụrụ aka nwere ofe bife ahụ aka mmadụ. Ọdịnala anyị na-ekwu okwu ya bụ the science of the land. Omenala anyị na-ekwu okwu ya bụ ka our land dị oke na ọ dịrị oke. Anyị adịrị oke nwe ihe eji eme. No ihe na-eme ebe ahụ, nothing, no absolutely nothing. Enwere ihe na-eme. Asị omenala. Ndị mmadụ amaghị omenala bụ culture, cultivated way of life or ihe ọ bụ. So ke ihe na cultivate. Kedu ebe ndị eze nọ? Enwere ndị bụ ndị eze na Igbo, kwasị bụ ndị omenala eze nke British found 1900 ka ha eze. Chief, kedu ebe ha nọ? Gaa n'ugwu Hausa, emia ọnya bụ ihe na-ekwu ihe na-eme na village. Emia na-ekwu ihe na-eme na village na Igbo. Kedu onye na-ekwu? Ka onye na-ekwu ihe na-eme na Igbo
all governors ọwụdị traditional rulers. Ọ na-egosi gị na ndị ahụ corrupt human being etiri ebe ahụ were ha na suppress unu. Ịghọtago the same thing ndị ụka na-eme ka ha na-eme. Ọ the same thing ụka na ebe ahụ o nweghị ihe ọzọ. Ịghọtago eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Onwe sọsọ ihe ga-efree ndị Igbo n'ụwa bụ eziokwu. If you open your mind, mepe uche gị, onweghị onye dị perfect n'ụwa. Don't be afraid, don't be shy. Enwere onye dị perfect. But anyị ga-agwa ndị ụka before igwe onye ụka na ọ bụ Flavians bụ ihe ha na-efe na Caesar ka ha na worship. Digodi sure na omenala gị dị oke. Digodi sure na omenala gị dị oke maka ọ bụrụ na ị dịghị sure enweghị ya agwa onye ụka because all the same superstitious jikwa onye ụka. All the same superstitious believe onye ụka believe na Caesar ga-emere ihe niile. Ngwa believe na igbu ọkụ o mere gị ihe niile. So ifu na ịghọtaghị ya na-akọ ihe. Ifu na ịghọta because ọ ịghọta ihe a na-akọ mana onweghị reason for that. Olesi ma ahụ adịghị gị iji ụlọ ọgwụ ihe gị na doctor batara is your personal problem. So doctor settle with doctor, then after that you come. Mana ihe anyị need a society, a practical society. Ụmụ anyị ga-eme apụta ha enwe ihe ha na-eme. Then all those things ndị a na-asịzi na ha bụ akara aka ọjọọ pụta ụwa. All because of na there is not enough job. Ha dịdị bi n'ọrụ bụ akasa nwanne hapụ ihe ahụ ị na-akọ. Ọ bụrụ na ọrụ bụ akasa iji chọọ na factory nke ndị mmanụ enyeghị gị ije na nke ndị mmiri, ije chọọ na nke ndị mmiri enyeghị ije na nke ndị igwe, ịchọ na nke ndị igwe enyeghị gị ije na nke ndị oisi. Ife ijecha kọmpanị isi a nwanne ị ga-afụ akara aka gị n'ofu. Mana nke ahụ anyị adịghị mma polisi, anyị adịghị mma kọtụma. So that's why iji wee found what the problem. Had it been na everything bụ akasa anyị akaghị inwe nsogbu. Ị ga-adị ekwubedi sef na nsogbu juru gị ahụ because n'anya na onweghị ọrụ dị na be anyị. Nne ga-eji ha ego, nna ga-eji ha ego, ọ bụghị ezigbo akwụkwọ ka i jere, ọ bụghị ihe ka ịma. So ịfụ na that is mbụrụpụta ụwa ị ga-afụ ya anya wee ma ọ bụrụ na ala Igbo dị mma nwanne mbụrụpụta ụwa ahụ ị gaghị afụ ya maka ịfụ ya na B, ịfụ ya na A, ịfụ ya na A, ịfụ ya na C, ịfụ ya na C, ịfụ ya na D. So ọ bụ target anyị kwesịrị ịbụ anị anyị, ọ bụghị individual. Our target supposed to be the land. Ha ka anyị ga-esi eme nri na ọrụ ka ọ dị nyafụ here so that all this individual problem will end. And kedu ebe anyị ga-apakeji ha? Anyị agaghị pakeji nwe another place na-abụghị omenala. Anyị ga-apakeji na omenala because omenala bụ ọgwụkwa gọọmenti ka ọgwụgwọ nkwe ihe ọzọ because everything law is a government. Everything law iwu ka ọ bụ ka esi achị ọchịchị. So why anyị ejighị omenala anyị nwere already kọpụlụọ ka esi achị obodo n'ime were chibagodo onwe anyị na nke obere anyị ga-emenwu ọ bụ ha niile nke obere anyị ihe ahụ nna anyị ha nyere anyị this ideology is an idea. You got to go everything if on war idea by government me ha niile all idea. So anyị kwesịrị conquer the mind of our people through this ideology anyị kwesịrị conquer the mind of our people but ndị be anyị dị lazy. Ị na-agwa ha something ha anaghị aghọta ihe a na-akọ. Ọ bụghị about igbu ọkụ na ịchụ aja. Ihe a na-ekwu how do we protect ka ga-esi protect anya ka anyị ga-esi guarantee the life of our people 200 million years time. O ebe our research and this thing kwesịrị eje. Our target will ka anyị ga-esi protect ebe a. You got to so use what the omenala we create ezigbo ihe dị mma, ezigbo mmiri anyị enwe ezigbo mmiri onwe all those things. Ọ bụghị government or iwu bụ na mmadụ must government give you a law to live a normal life? Must you be forced because ịchọ ka eme law ka emezie law? You must because government ha na-enwe law enforcement agency oya bụ police na amị na ihe a niile. Anyị nwe na onwe anyị being civilized and wise anyị kwesịrị create something. You need he force somebody to do it. You got to go. I need he force anybody because anyị nwere obodo nke anyị ga-asị na anyị ga na-use law enforcement agency. No, anyị ga-etinye n'ọdịnala mee iwu ọ bụrụ iwu ọdịnala. You got to go. Ọ na-emezi asị omenala. You got to. So anyị na-eme asị omenala otu a ka anyị ga-esi change the psyche of our people and their behavior. Then at the end of the day unu afụ na the present ị na-afụ the changes immediate reaction ị ga na-afụ ya because it is na attitude because culture is an attitude. You got it. Ị ga-build something in attitude. Ma ọ bụghị nke a na-eme just ahọrọ ofu one part only one particular one. Ọsọ ọ bụ ọgba nje ọsọ spirit ogbu ọkụkọ onwezi ihe ọzọ anyị na-eme maka onwezi ihe ọzọ bụ omenala sọsọ dibịa mba sọsọ ihe ọbụla ọwụ sọsọ dibịa no job creation, no agricultural project,
no water project, no electricity project, no road project, no educational project. Sọsọ dibịa ọgwụ na sọsọ ya omenala ụnụ mba anaghị akụ dị akụkọ ahụ biko nke ọnụ da nonsense bụ ebe ihe m na-ekwu maka ya wụ science and technology. Nwanne ị chọrọ ya go and stay in your village gbanyụọ Facebook because Facebook bụ science and technology ka ọ bụ. Inyezikwara moto again o moto wụ science and technology. So ọ bụrụ na ọdịnala nke ga anaghị arụ moto go and sit down. Ọdịnala nke anyị chọrọ ịrụ moto anyị chọrọ ịrụ moto na omenala edeghị Ifeanyị Okonkwo ọ bụghị nọsịn Ifeanyị Ifeanyị ọdịnala plan na ede ọdịnala Igbo ọ na-efe na Dubai na-efe na Europe asịkwa nke akwara gịnị kwan ọdịnala ka edere ebe ka afa nke asị ọdịnala. Ndị China launch go their own satellite the new plan from A to Z build in China from A to Z build in China. Ndị India launch go their own everybody na launch. Ọ bụrụ na Africa na-eme absorb the voltage the high the atom the speed high ha bụ a victim high ha bụ a sacrificial lamb. So I don't listen to nonsense. Prove it to me. Prove. If you don't prove here, go. Don't come here. You can prove when anything in Agam here. Don't come because they need him. Need this here na arụ ọrụ. Ka I get challenge those people na-eme ha. How do we secure our life for tomorrow? How do we? Ka I get akpa at table for negotiation. How? In a ọgọ. Igbo ọgọ ka igbugidere ndị abịa ebe a were mgbe ntụ sack ya the whole village bukọrọ okwu arụsị anyị na ebe a na-egbu ọgụ a na-egwu ka a ga-esi wee ọya juru ebe niile. Typhoid na-egbu mmadụ. Typhoid iwe ala bekee only 1 month ha ejeghị ọgwụ typhoid. Only 1 month ejeghị ọgwụ typhoid. N'Africa anyị nwere ka ha na-akpọ ya rainy season anyị nwee anwụ 24 hours and that place ịma na n'Africa onweghị ụdị ha bụ na anaghị epu die 100 million years anyị enweta ebe ọkwa ebe asị na dibịa juru ebe niile. Typhoid na malaria anyị ka na-aṅụ paracetamol ọgwụ ndị ọcha. Anyị ka na-aṅụ paracetamol ọgwụ ndị ọcha na the 24th century. China na-arụkụzi paracetamol ọgwụ pains ịma na nwere ike iji dogoyaro wee rụọ ọgwụ pains ịma na enwere ike iji dogoyaro wee rụọ bọtụ mee ya ka ọ dị in order. Mee ya ka ọ dị in order mebe ya sport mba ọ bụ ọ na-akọghị nonsense ọsị ya na-achụ aja ị na-achụ gịnị na biko akọ ezigbo akụkọ ebe a. Ọdịnala bịara bụ na ọ bịara ihe ọ bịara bụ just to elevate ihe ahụ nna nna anyị ha megidere mere ha akọtụrụ off. Anyị chọrọ continue because the journey of soul is only one way. Only one way ị ga-esi wee n'ụwa nweta gold through metal bụ removing the corrupt element. That is only way. Onwezi ụzọ ọzọ ị gaghị abịa ebe a na-akọ nonsense gwọrọ ka ngwọrọ na-ekwugheri. You must go, you must follow the nature, the ascending soul of the level. So the society must follow the moment. You must adapt to the moment. Onwe onye si ga-agụ n'ọgwụ, onwe onye si ga-eje n'ụka, onwe onye si ga-agụ na mmụọ, onwe onye si ga-eme n'aka ihe a na-akpa ndị isi anyị. Mana ihe ị ga-ama ama bụ na you must adjust yourself to suit the moment. Simple as ABC. Imerie ịgba last. Imerie ịgba and ịgba last ma ihe na-eme onye ikpeazụ sacrificial lamb. N'elu ndị Africa sacrificial lamb everywhere. Everywhere ọ bụla ha jere ha nwere ọrụ. Ọ bụ maka iwe onye ojii because you fail to reason. You fail to reason. Ị ga-agwa onye Igbo ị ga-agwa ya okwu nwanne how do we elevate this our pathetic life? Ọ sị gị na omenani ka ihe na-akọ ihe ya omenani pathetic life anyị bụ omenani mba nke bụ nke gị ọ bụghị nke anyị ọ bụghị nke m and there are so many people ọ bụghị pathetic ga-abụ their lifestyle. So ị bụrụ onye nkịtị nwanne chọwa ka ga-esi ahụ mmadụ. This is life ngwa master. You are the master of the life because a gwara gị na past life somebody was there reincarnate. God chukwu everything n'ime gị mgbe ị na-ekwu okwu ị na-ekpe ekpere enwekwu onye nọ there only you. So you see one big space asị gị no planet earth. You see everything. Somebody build something that lift from ground bana sky nọ n'ime oboghi for 5 hours 10 hours 15 hours. Human being mere yo human being. Ịfụcha ihe a niile ịma na gị na-ekwu okwu na Facebook ebe ị nọ na Thailand ị nọ na Japan ị nọ everywhere ị na-afụ gị nna ekwu nwere onwe ka ụdị ihe ọchọga Chukwu. Why are you praying? Ndị rụrụ ihe ekpe ha ekpere ha egbughị ọkụkọ. Ndị rụrụ ihe egbughị ọkụkọ because personally I believe na onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Nwanne ọ bụrụ na ahụ adịrọ gị jee ụlọ ọgwụ ọ bụrụ na ahụ dị gị don go ụlọ ọgwụ. Simple as ABCD. So anyị ga-ewepụrịrị omenala n'aka ndị a
wepụta ọdịnala n'aka ndị a ọ ndị a bụ ndị nkịtị ji ndị Igbo because onye nkịtị na-achị gị nwanne society ga onye nkịtị because the society bụ reflection of emotion. Your idea is a reflection of what you have inside. It's a reflection of who you are. Ama ma ndị ba na nnukwu Igbo bụ oyibo ka na-asụ dị society give a reflection of your emotion. So nwanne ọ bụla society ga-adịghị ma o gosi na majority of you don't reason. Ihe o gosi na majority of you don't reason. So ọ bụghị onye kwuo ya ọ bụrụ arụ. So ndị be anyị jọsụrụ nọdụ n'ọkụ mmụọ na-ata ndụ ha afụ na-ekpe ekpere ije n'igwe. Nwanne nwere ebe ị na-eje. You are deceiving, you are fooling yourself. Ị na-edeceive onwe gị. Ma ndị ụka nweghị onye unu na-ekpere na-abụ Caesar. Ndị ụka bụ Caesar ka unu na-ekpere, they are absolutely proof that not Caesar ka ị na-ekpere. So onweghị onye ọzọ nọ dị ya. So ndị omenanị unu ga-ebinite ebe ahụ unu nọ jee chọọ ihe na-eme unu adozie ala Igbo ọ bara onye ihu bara onye azụ na-akọ akụkọ ebe a. E nwere ọdịnanị eme ya ọ dị oke, mee ya ọ dị vibrant, mee ya ọ bara onye ọbụla. Omenanị abụrụ onye ọbụla, ọ bụghị nke onye akọrọsi ebe onye akọrọsi ebe, because na ya nwere power to implement those laws ka ọ bụrụ iwu. Mgbe ọbụla ndị Afrịka na-achọ ka eme ha by force, you must have law enforcement. No, sometimes ị nwere ike ime mmadụ educate ọ mara ihe dị mma, mara ihe adịghị mma, ọ na-eme ya. Ọ mara ihe adịrọ, mara ihe dị mma. Ọ bụ ụsọ anyị nwe ga-eme onweghị mgbe ndị ọdịnala alone ga-edozi nwe ọdịnala. I run the company, somebody must have to work in the company. Somebody must work in the company. Ọ bụghị nwa ya bụ onye nche. Ha nwere ike inwe private security company, but somebody must work there. Onye iberibe agaghị arụ there because igwe ndị ochi bịa nara ha bribe. Ọ bụ na onye na-adịghị well educated, ndị ochi bịa nara ha bribe ezuo ochi ebe ahụ. Itinye na bankị ọkpọ ndị ochi, ma ibe iwere ego ọkpọ ndị ochi si ya na enwe ebe withdraw 20 million. Ndị ochi echerie ka enye commission ya because ọ dị morally destroyed. Ọ maghị ihe. Onye ma ihe enweghị ike ịkpọ ndị ochi si na mmadụ bịara iwere ego na bankị. Ịghọtago? Onye nche ga-asị mmadụ chebere gị nche n'ụlọ gị, isi ala bekee bata ọkpọ ndị kidnapper ka e wee nye 1 million naira. So ịhụ ya ọ ya ka na-akpọ education. Igwesịrị people brought them up in a way ha ga-ama na those things adịghị relevant. Onye Igbo ga-asị gị na na-achụgharị na village nke a na-eme nke a na-eme nke a na-eme maka gịnị? O nweghị paper money. Onye na-agụ ya nwere ahụ isi ike. Onye na-ekwu ihe a dị 100% healthy, 100% healthy. Enwe ihe na-eme because na nwere paper money. Ọ sị na ajọ mmụọ awụọ ya ahụ. Nwanne, there is no society. Inwe society inwe paper money. Paper money will work. Ịrụọ ọrụ, onye rụọ ọrụ ihe, ị nwere school ga-brought gị up, ị ga-eji arụ something, ị nwere ya. Ị nwere work ị ga-eme dị ịrụọ ọrụ safe because ọ bụrụ na ọrụ ụdị ị kara inwe ebe ị ga-arụ ọrụ, ma ijere akwụkwọ ma ije ha akwụkwọ. Ndị isi ojii once ịkụzi ha na-amata, ọ na-afịa ha ahụ, mana once ha mepe ha arụ bụrụ ha na-amụta ihe. So anyị need so much. All society ka anyị needri. Society enweghị ike hide, enwe only place ị ga-hide a development of Igbo land na omenala enweghịzi ebe ọzọ. Onweghịzi ebe ọzọ nwanne, enweghị, there is no other place. Development of an Igbo na omenala ka ị ga-eti ihe na omenala kere ebe ị ga-etinye. Kere ebe ị ga-etinye the same system na anaghị arụ ọrụ. Or the same system na anaghị arụ ọrụ. Mba na ị ga-hide ya na omenala. Omenala bụ ị ga-eji wee create security, create agricultural companies, create road companies, mee everything all through omenala. Enweghịzi ebe ọzọ, nowhere else. O nwerezi ebe ọzọ maka ndị na-eme na-agwa ha okwu a na-ekwugharị akụgheri. O nwere ebe ọzọ iche ka nzu onweghị onye ji gị aka, but o nwere message anyị nwere ndị ọ na-agara because the soul nwere years of soul. O nwere ndị ga-eme ha n'eziokwu, ndị their soul dị go matured enough because body bụ element na your body onye na vibrate inside your mind. Ọ bụrụ na your element dị low, ihe ọsọkwa ịkọ ebe ọ ya ha abata gị. But once this message enwere ndị na-esend ya because we know that na enwere ndị element dị high. Once they hear the message, ha mara ihe a na-akọ, mana this guy ma ihe ọ na-ekwu eziokwu. Mana ndị nkịtị don't worry yourself. Later you will see where we are. You will join us. I promise you, I swear that one day you will join us. Mi na-eje ụka ma ị na-agụ mmụọ, one day you will join us because your soul must grow. Your soul must grow to the level of ihe m na-ekwu now. Your soul must grow, come to that level. Mara na ihe a this boy na-ekwu bụ only way to rescue. Ndị Igbo ga-ana. Ọkụrụ ndị Igbo, I swear, ana m aṅụ iyi wute anị na ndị Igbo ga-ana ma ọ bụrụ na ya omenala ya tọnụ ya to something governor. Anya tọnụ ha omenala to governorship. Omenala ga-abụ a government strategy na Igbo. Practically. Ọ bụghị nke ndị na-egbu ọkụ na ndị na-agụ arụsị. No. Ọ ga-abụ a governor way. Anyị enweghị ihe a ga na-eme, nwe ihe agaghị eme.
ọ bụghị onye pụta ọ na-akọgheri ọkọrọgbaga bụ ọkọrọgbada agbada asị ya na eme omenala na Facebook na-ekwugheri nọnsensị. Omenala bụ maka echebe ala Igbo ka echebe ala Igbo ka echebe ihe ọ bụ. Ọ bụghị for economic, ọ bụghị for economic, ọ bụghị for commercial. Ndị mmadụ akọmashalize ya n'Igbo na-akọrọ m nọnsensị ebe a onye nkịtị na bikonu mana 2 days na-enwebere ihe anyị kwuru and ihe ma anyị ekwu ihe anyị kwuru na ihe a na-eme ka nkụ ka si agwa ụnụ mgbe ọbụla and ihe mere anyị ewepụta ha akwụkwọ ọdịnala bụ na ndị Igbo ha bụ ndị nkịtị. Anyị chọrọ ka anyị jiri n'ọnwayọ melucha ha obi because ọ dị ka nwaanyị nọ na time ka ntị ekwu nwaanyị na-afụ oke ha na gburu ọkụkọ. Ndị Igbo dị ka nwaanyị gburu ọkụkọ ime ihe na iwepụta akwụkwọ ahụ eburu ya gbapụ iwepụta akwụkwọ ahụ eburu ya gbapụ hei abịakwana ahụ echekwagbagbe ala Igbo ebegharịkwana na omenala Igbo emekwana nke oji ha n'ọnụ akọgheribe ife ịmara ihe na-eme agasasịa ihe mmadụ bịara ime aka ka jisi ka ejiri nwayọ so onye and mahadum ndị ga-eso nwere ike asị achọrọ m ịbụ onye omenala ruo echi ịgwa ya sị ya nwanne ịtakwana anụ for 6 months ọkwa igbu iji anụ wee chụọ aja ọsị gị isi gaghị ata anụ for 6 months ka ị wee mee onwe gị ọpịpịa. O buru na infọmeshọn e nyere ya gbafuo o buru ya gbafuo so anyị na-eke nkwụcha abụrụ ụjọ nwanne anyị eji nwayọ mara ndị wu ndị isi dị mma mara ndị anyị nidiri na ndị ọ bụghị onye ọbụla ka anyị chọrọ. Ndị nwere ndị ga-awụ ndị ọrụ n'ụwa nwee ndị na-ekrieti ọrụ ekrieti nwee ndị na-eweta ego eji ekrieti dị ọrụ nwee ndị na-eweta infọmeshọn eji arụ dị meshin eji arụ dị ọrụ. So onye ọbụla nwere saịdị ọnọ gotago nwere onye ọbụla nwere saịdị ebe ọ ga-anọ wee na-eme nke ya. Ọ bụghị onye pụta hei achọrọ m omenala ọ chọrọ m ọdịnala o ruo echi ọ gburu ụmụ anụmanụ na vileji gbupụ isi mba gbubenu nsogbu adịrọ. Mana ndị omenala enwere ihe anyị chọrọ ịgba ndụ with nature anyị chọrọ ịgba ndụ with nature. So anyị nwere ihe anyị ga na-asọ ọ bụghị na anyị na-asọ ya bụ na ị ga na-asọ ya mba anyị na-asọ ya ka o nwee ike ịbara anyị nwere reason ngwa anyị ji asọ ya. Ọ bụghị na anyị si ga-eme na you can do what you like but ndị omenala ndị ọdịnala enweriri nwanne onye onwe ihe obu enwe ihe na-agwafu you must to give for you to get. Ọ bụrụ na ị chọrọ inweta ihe ebe ndị mmụọ my brother don't give a life to mmụọ. Ichi ịnata mmụọ ihe nyere life ihe afụ na your spirit will grow because mmụọ bụ only one consciousness dị na mmụọ. Once igburu something nwanne igbugo onwe gị onye gburu mmadụ egbugo onwe ya because igbu ha na ọkwa n'ime mmụọ ahụ ka ị nọ. So and ọngụnwa bụ the physical reality so that thing ọ ga-eme gị affect ọ ga-eme gị affect ịghọtago. So unu na-afụ ebini unu afụrụ ebini ebe ebini na-anụ ọgụ unu afụgo ebe ebini na-anụ ọgụ ọ bụrụ na afụgo ebe ebini na-anụ ọgụ na mara ihe na-akọ disi ebini a ọkwa mmụọ nọ n'ime na-anụ ọgụ ahụ iwere ebini a chụọ aja mara ihe mmụọ ahụ nwere ike ime ọ kpata gị aka ọnyụọ gị anya. Ndị a na-eburu ebini enwere nke mfụ na YouTube disi ebini buru one woman otu a buru etụọ naanị one man na-abịa gbaa ya ụkwụ gbaa ebini ahụ ụkwụ ebini achụ dị man buru dị man like this were isi were ọzọ ekod man buru mechin dị man tinye naanị iwere ebini achụ aja nwanne ebini a nwetaghị ọgwụ ọ ga-ịba ebini a nwetaghị ọgwụ ọ ga-ịba. Ọ ihe ndị be anyị na-amụrụ onye yiri ama ebere ji obi ụgwọ nwanne ọ bụrụ na ahụ na anya ga ana m ekwu ekwusi ike arụ adịrọ gị jee chọọ ihe na-eme gị onweghị onye si ga ejene mana enweghị ihe o nwere ime witi generalization maka na ịma na ala Igbo mekaniki ekwezi anyị mara ndị bụ ndị ara. Ana m adụ n'aka na ntị mekaniki ekwere anyị mara ndị bụ ndị ara. Ego na ndị Igbo ego ihe ọbụla bụ ego ihe ọbụla fọdem bụ ego ka m na-asị unu ha isa n'anya maka unu were ana m achọ ebe ọ na-eme mbido ndị Igbo eri unu wayo ndị Igbo eri unu white ndị Igbo eri unu white ndị a na-eri ndị ọcha white ịma ndị Igbo na-eri ndị ọcha white maji unu mee amaghị eme a na-akpọ ya ọkọt lokal arụ unu lokal nye ọbụla anọ wayo. So ka mma na ijigodi wayo sofa na nwanne nwere ahụ isi ike eyo ahụ siri gị ike a sị na onye dị ndụ na-afụ ihe ọma onye dị ndụ na-afụ ihe ọma nwee isi oyi. Ọ bụrụ na ogbughị gị si nsị ahụ wee too okorobịa ọ gaghị egbuzi gị. Ọ bụrụ na ogbughị gị itoo okorobịa nwanne ọ gaghị egbuzi gị. Don't worry yourself that deny ya onwe gị something ihe ọ bụla ị chọrọ n'ụwa ị ga-enweta nwa as long as you are a man because you focus on paper money cool go down na paper money just ji where chọrọ the paper money nwee focus target on something through that thing you have paper money. Ọ bụ just you want paper money everywhere ebe ị ga-etinye ebe ọbụla ebe ọ ka ebe a ga-esi weta the paper money everywhere at the end of the day middle of nowhere nwe ebe ị ga-anọ. That's why o ji ebe most of our people bịa na America ma England ha na-akarị school because ndị England mana nne
enweghị ebe a ọ na-ege ha skuulu ya na-echezi watch night na-eche watch night mbọsị ndị Jamaica bịa manye gị mma n'afọ ebe ọ watch night ma ị chọọ ezigbo ọrụ you must do ọ bụgodi nnọọ course of 2 years 6 months ị ga-emerịrị something because ọ ya bụ ịchọ mmadụ ịchọ akara ọ ya bụ ịchọ akara ihe afa ka ị gbara because nke a gbara gị na be anyị onweghị there is no job ịmago na agbara gị afa kpọtụ afa gị ahụ ọ da na nkịtị ịgba na ya gbara gị afa ị nweghị ego nwe ihe ị nwere ka ihe ị ga-emekwa ịhapụzi afa gị aha afa gị bụ n'ala Igbo ịhapụ eje Thailand ịhụ na afa gị efu one afa ha agbara efu one na agbara gị afa na ọgbọ eruru ị na Spain afa ha anago n'ihi because ebe ọ dere gị bụ na ọgbọ eruru ọ bụghị na Spain iru na Spain isi na chi ga-egbu oge isi chụba aja na-egbu ọkụkọ na-egbu ebini egbukwasa gbuo efi mana olesi ijekwa na village unu ebe ahụ ọkwa ebe ahụ ka ị ya afụ ya ka n'ebe ahụ ị nọkwa nkwa ihe na-emeji unu dị 10 onwe nkere na village mba onye na Abuja nọ na Lagos ọ nọ na Meduguri ọ nọ na Spain ọ nọ na Germany ọ nọ 10 niile ahụ enwe nkere na village ha na-ebe agwasị ya ha aga ọfụma nwanne ịhụ na mmadụ na-eme onwe n'ụwa enwere ị ga-eririri arịrị a sị na dike erighị arịrị nna ya ebiri sofa na gọọmenti adịrọ there is no government n'Igbo land mana ụnụ ama ihe na-eprojekt bụ ka omenala wuruzie a gọọmenti wuche otu o si wee dị na mbụ maka anyị nwere information of our ancestors real one ọ bụghị nke ndị British na fake real one ọ bụ iwu otu a ka esi ebi ndụ n'ala Igbo ọ bụ governance ndị igwe ka ala igwe na ndị eze ndị nze na ọzọ ha nwe na-achị ọchịchị abịazie na enwezie okorobịa nwezie ụmụada na every society ọchịchị practical ọchịchị anaghị ezu oche anaghị agba ama inwe anwa zuo ihe eje na arụsị mgbaama agwụ mgbaama agwọ gị ịba oje na ofu alụkwụsị practical governance kịta na ka ihe o practical governance na ala Igbo gwa m ihe o practical way of governance na ala Igbo there is none because ndị gọvanọ bịara ikere ego chi ya ha bịara ikere ego nke ha so kedu gọvanọ because ndị eze kedu ihe ndị eze what is the work of ndị eze gbagodi m His Royal Highness kedu ihe bụ aka ọrịa so ife na ala Igbo the vacuum ọ dị empty ndị dibịa na-aba na-ekwugheri na Facebook na ha bụ ndị omenala kedu ihe bụ aka ọrụ ha na ala Igbo what is their work ka ihe bụ their job ontele mmadụ ajawa ọya ọgwụkwa na ha fụzi onye yere ọya ha akọ mmadụ ọgwụ onye ahụ wee because mmadụ mọsị da yala ọya somebody mọsị yala ọya nwanne ife na ndị na-ere virus na kọmputa ha nọ na onwe ego virus ha sendị antivirus ha sendịrị mmadụ virus onye ọbụla begova antivirus pharmacies ndị na-eme chemist ọ bụrụ na enweghị onye bịara yara ọya ha agba ihe n'ikuku inidiri ịya ọya so ndị dibịa chee unu na-abịaghị ebe ahụ ha aje mmadụ ọgwụ akọ mmadụ ọgwụ ka mmadụ bịa somebody must eat man must work akọ mmadụ ọgwụ ka enwe ike igwekwa bekọs weta isi bịa were isi ọ bụrụ na ahụ adịghị mmadụ aya ha ọya nwanne onwe ya eje ụlọọgwụ ndị ụlọọgwụ anọdị emti ka onye aga ụlọọgwụ ọ bụrụ na ya ha ọya so ị ga-enwerịrị a society you must have a society nwere ka o si work so because I ga target the mind of our people because of growth everything will growth nwanne ịpụta n'ụtụ gbaa moto gị pịa ọ startịrị ka ihe ga-eme ịgba moto gị like pịa ọ startịrị ọkwa ịchọ mekanik ma ịchọta imban nke ndị be anyị hụ ime ihe ọwa ọkụ igbugbe ọkụkọ chọba Jizọs mba ịgba moto gị pịa nwanne ọ bụrụ na moto a startị hụ nwanne je chọọ mekanik oto imban simple as ABCD that is applicable to nature life nwanne ọ bụrụ na ime ihe ọwa ọkụ practically kedu ihe ịwụ ịmarụ injinia mba ịmarụ bọres mba ịmarụ bicycle mba ịma nke ịntanetị ịmarụ ịntanetị mba nwanne enweghị ịma eme and ị nwere power jee kọwa ugbo go to farm practically you go to farm ị na-aga Lagos onwe onye mara Lagos mba ijere pure water nwere ike take gị 20 years before you nwee shop na Lagos 20 years ile pure water 10 years ile ahịa go slow lecha ahịa go slow ịtụ kanta ịtụcha kanta inwe shop before ịgbawazie Dubai enwere ike 30 years na Lagos wee bido gbawa Dubai 30 years waste 30 years in your life gbawa Dubai nwere ike Dubai nwa na ịgbacha inwe ego na ego na obere oge ịnụọ nwaanyị ịdakwa ogbenye ịnụcha nwaanyị gbacha ngwụ nwaanyị ịda ogbenye all the whole 30 years i west na Lagos na Kaduna na Kano anani
ma ahịa go slow niile lelo ịkpọta ofu nwa bọyị orikpe ọ dị whole money ọ dị whole mbọ niile ịgba na n'iyi pịa. So enweghị life onye fụrụ small thing, life will jeje, life enwere ihe, nothing is here, nothing is here, only one thing, one mission, the growth of the soul, and though how you build your society will add to that thing. Only how you build your society will add that thing. The high priest ndị a na-ekwu ndị otu anyị ma ndị otu ndị ọzọ kwadokwa ebe dị iche iche enwere ihe ha na-asọ wee na-emezi ihe na-akpọ meditation, nwee ike na-grow their spiritual destiny, ka ha nwee ike na-enweta more knowledge ka ha ga-esi wee help kwa life to help the humanity. Ọ bụghị about to become a millionaire because nke ahụ nwee fa nwa nothing. Mana nwanne, before you go into meditation, ọ ga-enwerịrị all those ihe ọjọọ ị ga-agbara ya ọsọ. Nwanne, ọ bụghị izu ochi gbaa ama isi na ị ga-aga to grow your spiritual, no, ọ gaghị work because ọ dị ka ndị ụka na-ezu ochi na-agba ama ha na-ekpere Caesar of Rome. Caesar enwekweghị uru ọ bara. This man bụ onye meriri ndị Israel n'agha. Jews wo the same typology ndị Jews, the same strategy of allegory were ebeba Jews wee jeje create a religion of Christianity. Ịma ihe ha chọrọ ime na ha jeziri je were gnostic religion nke ndị na-ebelieve na allegory, nke ndị about Jesus is the Christ of inside. Nsogbu adịrọ. So nke ka mma na asị na Christ consciousness on the mind that na iwere foto Jesus white man bunye anyị. Nke ndị gnostic ka mma very well, mana n'ọdịnala anyị ka ha mma n'ọdịnala because ọdịnala bụ ọdịna be ndị anyị akọpụrụ anywhere, and if the anyị jegoje test ye ọkwa the same thing because nature is nature everywhere. Nature is nature everywhere, absolute everywhere. Sọsọ nsogbu anyị nwere bụ na ụmụnna anyị ji esoro Caesar. Ụmụnna anyị ji esoro Caesar anyị enwee nsogbu. Ị na-agbazi ha eziokwu ha na-afụ ya, oh Jesus is everything, and once you take Jesus as everything, that is the end of the story. He or she cannot live without Jesus because o take go Jesus as everything. All the target of this is Caesar. The target of Caesar with that thing and here nwetego. Once you take Jesus as your personal savior, problem everywhere. Enwezi ihe ị ga-ekwu ọ ga-anụ. Ọ ga-asị na this guy na-ekwu ọ kpọrọ eziokwu mana ndị ọkọtị ka ha bụ ife na ọ naghị eje ụka. Ịgotago? All this enwezi ihe ọmụ chọrọ imere anyị ọ gaghị emezi ya because ọ sị na ya anaghị eje ụka. Mana ọ maha na brain anyị karịrị nke ndị ụka. Kedu ka mmadụ ga-esi aṅụ poison? Ụka bụ poison and we mana ọ poison. Mara mgbe edere ya, mara everything. Anyị agụchara the history as everything happened. So ka ekizie ka anata mmadụ otu anyị nọ now, mara the poison, the dangerous ọ dị na-eje ụka because o nwere ihe dị there to start with. Ọ bụ na enwe ihe dị there, I can encourage you to go because I wanted the best for ndị Igbo. Achọrọ m the best for ndị Igbo because na ọ bụ a lie, ọ bụ asị ka ọ bụ. So it's a deceit. Ọ bụ the war. Jewish people lost the war with Rome. That is the found of Christianity. Ọ bụ the war. So everything ọ bụ na ifụ na New Testament bụ na ihe dị na Old Testament ka ha mere replicate because ha fụrụ ya na Jewish book, hidden book a na-akpọ ya typology, Hebraic typology. Go and Google it, jee chọọ ya Hebraic typology. Ọ ebe ahụ ka ha si wee nweta the information ha jide Bible. By this day a na-akpọ Matthias, Josephus Bar Matthias. Go and Google it, Josephus Bar Matthias. Ọ bụ the man nyere ha information. All the man betrayed the Jewish people. The man with the Christ, the Messiah they are waiting for. All the man because this Matthias ọkwa enwe bụkwa onye nyere ha information about the three friends being crucified by Herod. All the man nyere ha information about that because the man gave the most information ha use were there the Bible. Emere a capture during the war. Josephus Bar Matthias. All those things which are information they there openly because you go Christ is your personal savior. You cannot study this thing. You go Christ as your personal God and savior. You cannot study this evidence in black and white because there is no onwe ihe na akite ihe ọbụla ifo na akụkọ ite ọ here ọkụkọ onwe ihe dị. Nothing is there. So ndị Igbo ha target ye na ana Igbo ka target ye and enwere ebe ọzọ anyị ga-agodo aka na abụghị na omenala. Nwanne ị ga-egodo ihe ị ga-egodogodo aka na official wee na-eme ego niile a na-atụkọsị everywhere. Nwanne m bakwe bụ onye rụrụ airport Owerri atụrụ ego wee na ega unu enyene m channel one ya na ana Igbo for development. Don't give me agriculture, go
ka ihe na-atụkọsịrị ya na ihe nji eme ka ihe njikwa ndị mọ na-eme. Nyere na ụmụnne ụlọ aka, ndị be anyị ha juru eju, ha na-akwa baro, na-anya ọkada, na-agba keke everyday, ha na-anwụ na asidentị, ọya na-egbu ha. Were na dis money a na-atụtara ụnụ, were na-eje eme projekti n'ala Igbo. Inweghị information, come ndị ọdịnala enye gị information. Come and take information. Ịmara, come we give you information. Gwa gị ihe ị ga-eme. Invest this money n'ala Igbo. Ya na-atụ ego, a na-atụ ego for anakọta arụ library ebe nwa, anakọta arụ ọfisi ebe nwa, na-ewesti ego for nothing sake, wasting money. N'ala Igbo gbapuo mmiri osmosis, tinye ọgụgod every week, were nri nye ụmụaka ka ha rie. Onwe ndị bụ ọnụ eribeghị nri, ha enwe ha akwa ha ya eyi. Ọ bụghị onye nọdụ na sef zone ọ nara ego na-akọgịrị. Ala Igbo n'idiri ọrụ. Ọdịnala Igbo bịara ihe ahụ. Omenala Igbo a ga-eme ya ọ bụrụ a way of life, ọ bụrụ a culture, maka kịta ọ bụrụ culture n'ọnụ ka omenala Igbo n'enu ọnụ. Practically ndị Igbo young Igbo people, 80% of ndị Igbo were young, 80% of Igbo people were young people. So how many of them are practically source of omenala? How many can proudly boast of knowing ihe omenala? So ịhụ na onwe ihe dịka ọsọ ndị dibịa bụ ndị na-akpọ omenala, and beside dibịa abụrụ omenala, beside dibịa abụrụ omenala, because e nwere dibịa ndị ọdịnala. Dibịa ndị ọdịnala ọ dị iche from dibịa commercial dibịa, ọ dị iche, ọwụ the same thing, because commercial dibịa bụ ndị na-agwọ ya, they are on their own. O nwere ndị gbara bọyị wee bụrụ dibịa, a na-agba bọyị, ịgbacha bọyị ọ gaghị eduo ya ụlọ bụrụ dibịa, ịghọtago. So nwee ndị bụ ndị ọdịnala, ndị bụ the priest, ndị isi nchụaja, ndị ọdịnala, ndị isi nchụaja, ndị ahụ anaghị afụ ha anya, ejighị ike afụ ha anya. So unu ga-separate those things, separate. Agwara m na ihe ọdịnala bịara bụ fa emepe ndị Igbo anya, anyị edozi ya n'Igbo, ọ dịka abịa mmadụ na-ebi ebi, then we begin to grow consciously. Now anyị nọ na subconscious state of mind. Anyị nọ na subconscious state of mind. That's why we cannot even see truth, because onye na-amaghị ya amaghị ihe ọsọ gwa ya eziokwu, ọ gaghị ama ya. Ihe ọ sọrọ gwa ya eziokwu, you can never know it, because in his mind ọ mara ihe bụ eziokwu, ọ mara ihe bụ asị. So onye amaghị ihe bụ eziokwu, ma ihe bụ asị, how can the same person differentiate truth? Depends in reason with emotion. Ọ na-reason with emotion. So onye na-reason with emotion and sentiment, ọ mara ihe a na-akọ about brain. So ụmụnne m biko, asị m ka m gwa unu, ka m kọwara unu taa, because 2 days anyị anọrọ, ndị mmadụ na-ajụ kedụzi ihe mere. Ọdịnala abịago, anyị enwekweghị ike ịhapụ ọdịnala. Anyị bụ ndị ọdịnala, anyị na-eme ọdịnala, a mụrụ anyị n'ime ọdịnala, anyị too na-eme ọdịnala. Mana omenala bụ nke a na-eme eme, maka na ọdịnala dịbara gbu, mana omenala bụ nke a na-eme. Ọ bụrụ na ị maghị eme, imegasịa, maka na ibe n'ala Igbo sef enwe ihe ndị na-eri, nwe ihe ndị na-asọ. Ọ na-egosi gị na omenala adịghị stable. Omenala with time, ọ bụrụ na anaghịzi emebe ọfụma, echenji emebe ọfụma, ịghọtago, wepụ ndị adịghị mma, tie ndị dị mma. Mana ọdịnala bụ science, is nature, naghị echenji, because nature never changes. Nature is there yesterday, tomorrow and forever. Mana omenala bụ just temporarily. Life changes, you follow life change. So ụmụ Igbo binienu, unu alahụzi n'ụla, unu nọ n'ụla. Ọ bụrụ oge become a sacrificial lamb, iburu ga abụrụ sef na-agba last, na-agba ikpeazụ. Agriculture anyị na-emekwari n'ala Igbo, agwara m unu, onwe ọkwụ private agriculture enwenye ndị be anyị ọrụ. Onwe chọrọ ime invest na agriculture, kpọọ m, enye m gị nọmba, ije ebe ahụ, jee were anya gị na-abụfụrụ, mara ihe ị ga-eme ebe ahụ wee bara onwe gị uru. Ịtazịra ndụ gị ahụfụ na Germany na Europe, nwanne were ego ahụ iji gaa n'ala Igbo, hapụ golden this luxury life, forget about this luxury life na onye ruo orie, gaa go to Igbo land, enweghị onye na-ezuru gị, enweghị onye na-atọgbu gị. Once iwe onye ọdịnala, ọ bịara egbu mgbe onwe ihe anyị nọ n'ime, onwe ihe ga-eme gị, don't be afraid. Ọdịnala enwe ihe ga-eme gị. Ndị ochi ga-abịagodi sef gbacha egbe na mmụọ ya abịa gagharịcha na mmadụ ya abịagharịcha na, enwe ihe ga-eme gị, as long as na iwe onye ọdịnala. Nwanne kwụba aka gị ọtọ. Ọnwụ na ndụ bụ ofu. Ọnwụ na ndụ bụ ofu. Ọnwụ na-asị gwa m onye nwụrụ n'ụpụta. Ọnwụ na ebe ahụ adịghị mma, akara ịbịachighị azụ, ọkwa mmụọ na-abịachiganụ, ọ ga jee ebe ahụ ogwu ike igwe ilo, kọbara m nọnsensị. Gotago. So ndị Igbo na-atụzi n'egwu, kachie obi gị,
bịa ka anyị dozie obodo anyị. Ọ bụ mbe anyị ka ọ bụ nwere onye anyị na-enwe ya. Anyị ha nara nwụ gị because ị na-afụ ya with the political side, ị na-atụ egwu iwepụ ya from political, ya ha atụzi egwu. Webata ya na omenala, ifu na egwu ana. Jewish community ebe ọ bụ na ha na ọsịkwa bụ na America, ha bụ ndị Jew, ha nwere community na America, Jewish community. China bụ China everywhere, China is China everywhere. Ebe ọ bụ na ha nọ China community. Nwanne ndị Igbo omenala community ebe ọsịkwa anyị nọ dị. Omenala anyị wụ community anyị, so ihe ọ bụ na anyị jeba ha develop egwu idea. Ije na China, ije na America enwe China town. China ka a na-asụ ebe ahụ, ihe ọ bụla edere ebe ahụ bụ China. Nri ha na-eri China. So onwedo onye ga-ama na ha nọ na China na America safe. Ha nọ mana Kenya ma everywhere. Mana Madrid, Spain, Chinese community, Chinese town. So because itiri na political, enwebe problem. Wepụ ya from political, bubata na omenala ọdịnala Igbo. Ịghọtago? So ịnọdịzi ọfụma, ịchọzikwa inwezi obodo nke gị, then you can talk. Nke a na nwanne ị ga-azụta naanị wee zụba n'ute. Onye nkịtị bụ onye nkịtị. Ndị Igbo bụ ndị nkịtị, enwebeghị ihe agba. Politics ha adịghị mma, economy ha adịghị mma. Enweghị nke ha dị mma, not even science and technology. Even omenala nwa ha gba last. So ọ ka mma ka anyị bido n'oge taa ugbo. There is no time and space. Na mmụọ, mmiri enwere border, ikuku enwere border. So ka anyị bido nta maka ụmụaka anyị na-amụ. Anyị mụrụ ụmụ nnukwu, anyị mụrụ ụmụ too much. We have a lot of children. Anyị mụrụ ha too much. So ka anyị mara na ihe anyị ga-eme maka ụmụazị ya. Anyị hapụ ha na this situation wee na ọdịrọ mma. Ọ wickedness. Ọ wickedness ka ọ bụ. Ka o dozere ụlọ niile. Tata bụ eke. Tata bụ eke, mbọsị eke anyị na-asọ ihe. Anyị na-asọ ihe n'ala Igbo, enwe ihe anyị na-asọ asọ. N'ala Igbo, mbọsị eke, unu emerụ naanị. A na-adịrọ mma mmerụ, nwanne enwere ife eji ife ọchị eme. Izu ochie abụrụ ezigbo ihe. Iyo ayịyọ ka ochi mma. Igbuzi mmadụ n'ala Igbo n'ụdị. Kedu ihe ị ga-eji ego ahụ eme gwagodi? Ego ị ga-eji na nke ndị achawo, ga-eji na nke ndị akwụnarịsie maka ya ka iji wee gbagbusie ụmụ mmadụ. Gbuo a whole generation. Nwanne ahụfụ nke gị ọkwa 5 generation, ọ ga-ete eke gị 5 generation. Ịpụta ụwa ọzọ ị ga-atụ nkịta agbanye gị chen. Ị na-ajụ onwe gị ihe mere ụwa. Ọ bụ ihe imetere onwe gị. Ị na-agba egbe n'ala Igbo, ma ihe a na-aka, ma ihe ebe ala Igbo. Chọwa adịrọ. Mbọsị nta ka anyị chụọ na Owere nchi. Jisie na ike. Ekene dịrị unu niile. Kere ndị fụrụ anyị n'anya, kere ndị kpọrọ anyị asị. Nekwanụ ndị Jizọs Kraịst, ndị chọọchị. Ha sị na ha gburu Jizọs, ọ bara ịgwara ha eziokwu. Ndị omenala Igbo, ọ ha nwaga criticize ihe anyị na-eme. Onye sị na asị tinye ego ya. Ọ bụ ndị ahụ sị na ha na-eme na omenala n'ala Igbo, ọ ha nwaga asị na ihe anyị na-eme adịrọ mma. Go and watch. Even ndị Kristian ga-asị na ihe adịs guy na-ekwu bụ eziokwu. Ọ bụ ndị ahụ isi na ha bụ ndị omenala, ọ ha nwaga asị na ihe anyị na-eme abụrụ eziokwu. Go and watch. Ịghọtago? Ọ dị same way ha ji gbuo Jizọs. That time ọ kwara asị o, ọ bụghị eziokwu, egbu Jizọs n'eziokwu. Ma ana m ekwu ihe edere na Baịbụl, ha si gbuo Jizọs. Ọkwa dị same way ndị agha sị ha bụ ndị Igbo ga-alaik ha kwụsị ihe anyị na-eme, mana ha agaghị akwụsị ya maka na onye mmụọ kpọrọ okwu ya na mmadụ enweghị okwu. Udo dịrị unu niile. Na tata bụ eke ise.